From the Oche Kitchen Discussions on this traditional Thursday, bringing a juicy and intoxicating topic to you today. And we'll be talking about palm wine. Where I come from, Igbo, Ngwo, OCHA, and the Yorubas call it EMU. People from different parts of the world who know about this palm wine have different names for it. You're wondering what I have here? This is the popular or the famous cup used by the Igbos to drink this. It's simply made from a horn of an animal, a cow horn. So, the beautiful thing about this drink is we refer to it as the heavenly drink, simply because it is not a component of two chemicals. This drink is simply gotten from the tree, a palm tree, when tapped by the common men, not the scientists, common men in the village. All they need to do is climb the tree, this particular species of the palm tree, tap into it, make a hole, hang their container or the pot over it, give it a couple of days, and it produces this juicy drink, this heavenly drink, as I will always refer to it. This drink is highly medicinal. It has been found to contain yeast, and yeast is very good for the eyes, and it's perfect for lactation, which is the production of breast milk. I can testify to that. Palm wine has vitamin A, vitamin B2, protein. Palm wine is used for the treatment of measles. If a child who has measles is being bathed with this drink, it kills the measles from the outside right to the inside. When this palm wine is mixed with several herbs and leaves, they have so many medicinal purposes and uses. It is used for malaria treatment as well. And like I said, it's intoxicating because it contains its natural alcohol, not artificial alcohol. And if this drink is left overnight to stay longer, it ferments because of the presence of yeast. And once it ferments, it makes the alcohol, the strength of the alcohol in it, stronger. And that's what we call overnight. That's the name we call the drink. And there's so many nicknames for this palm wine. We can call it Pami, we can call it Tombo, or we call it Tombolikwo. Like our famous Nigerian actor, Zebediah, will call it Tombolikwo. That's what it is. This drink, again, is very important and very significant in every Igbo tradition. If we're having any ceremony and we have not gotten the palm wine, we haven't started. It is very crucial when we're getting married. This is the drink that gives a bride away. Once they pour that drink and you pass it on to another man, whichever man that takes that drink from you becomes your husband. Isn't that amazing? So tell me why I would not have so much respect for this bottle, for this drink, the content in this bottle. Ngwo nnukwu mmanya. Anyị na-aka maka ngwo ata. Ngwo ọgwụkwa na unu echefuola. Ngwo onwekwa ihe agwakọtara ọnụ gwọte. Egwu na ngwa awụ mmanya si n'eluigwe. Ngwa ihe onwe na-akwanyere ugwu bido kịta akwanyewara ngwa ugwu. Ngwa na-enye aka, ngwa na-agwọ ọrịa nọ n'ime ahụ. Akwa ndị ọkachamara asịla na ihe dị ya n'ime ugbu a, ị na-aṅụ ma ngwọ, ị na-aṅụlite ngwọ, ọ na-enye aka chụlata ịchụọ ihe na-ebu kansa. Nke anyị ma ọ bụ yeast na-enye aka ịsacha anya. Ọ na-enye aka maka mmiri ara ịgba fọ nwaanyị mụrụ nwa ọhụrụ. Ọ na-enye aka maka ahụ mmadụ ịgbasikwa ike. Lenụ ndị nna nna anyị ji mmanya mere mmanya ka na anya kemgbe rukwu ugbu a ha anaghị arịa pepepe, ha na-ahụ ụzọ ihe anyị na-ekpu ugegbe anya ha anaghị eji ike ekpu ya, maka na Chineke anyela ha ihe dị mma n'ime mmanya na-enye ha aka n'ahụ. Ọkwa mmanya ejikwa ya agwọ measles nke a na-akpọ agwa. Nwatakịrị na-enwe ewere ya saa ya ahụ, ọ na-egbu agwa ahụ from itinye ya elu ahụ ya baa n'ime ahụ ya. Ewere ya tinye na mgbọrọgwụ, ọ na-agwọ malaria, ịba. Itinye ya na dogoyaro, ọgwụgwọ ọgwụ ịba karịrị nke ahụ, neem leaf. Ihe ngwọ na-eme, tombo dị mkpa. Ọ na-enye obi aṅụrị,
ịṅụcha ya iwuzeda. A na-ejikwa ya gwakalata mmanya. Unu mana nke iwere ya gwakọta na stout, hey, ịlawacha. Ihe m na-ekwu n'ime ya ụta mmanya ọwụ na ekwesịla ịṅụ ya ebe ọbụla ị hụrụ ya detu ya ọnụ, maka na o nwere uru ọ na-aba anyị n'ahụ. Ịma na onweghị omenala Igbo anyị na-eme chefuo mmanya. Mba, ịgawa ị ga-ebu mmanya. Ọ bụrụgodị ịga akwamozu, a ga-eweta ngwọ. Ọ bụrụ ichi ọzọ, a ga-eweta ngwọ. Ọ bụrụzie ịlụ nwaanyị, kezi ihe a na-akọ ọnụ mmanya na-edupu anya ya. Ị were mmanya bụ nwoke ọzọ, ọ ghọọla di gị. Ọkwa ngwa ka eji aga ije dị. Ama m na o nwere ndị ji mmanya ọnụ ụtọ agbazi nke ha ugbu a. Oge m gbara eji m ngwọ gbaa, obi dị m makwa ngwa ka ga-eji na-agba na-aga. Biko nụ, eji m aka na nghọta ihe m na-ekwu taa. Ngwọ dị mkpa. Ebe anyị hụrụ ya ka anyị detu ya ọnụ, ọ ga-abara anyị uru. Ọkwa n'ihe eji sị na di ochie a na-akọcha ihe ọ hụrụ n'elu ngwọ. Biko nụ, ka anyị na-aṅụrụ ngwọ a, ka m detu ya ọnụ mkpu na ihe a na-eme bara m anya. Ka m wepụ akwụkwọ ndụ ndụ a ji mechie ya, ga-enyere ya aka ka ọ na-aka na-adị ndụ ndụ. Ka mgbe ya kwutukwuo na nke m a. Hey, nwanyị nke atọgbuo onwe. Ndị be anyị, ọkọ ha m n'ọnụ taa. Cherekwanụ m n'izu ụka ọzọ, m ga-ewetakwara unu otu akụkọ ọzọ dịkwa mkpa. Ihe dịka anyị na-echefu ka m chetakwara anyị ya ọzọ. Biko nụ, click and like, share our videos, and subscribe to our YouTube channels. Thank you for supporting us. Oche Kitchen is very grateful. God bless. Daalụ n'ụmụnne m. Onye necha ya kọrọ nwanne ya. Share ka onye ọzọ hụ ya. Kesaa na ozi ya maka na o nwere ndị ọ ga-abara uru. Daalụkwanụ.